ndị Igbo ndị ọma na-ege ntị anyị na-ekene unu ọ ka bụkwa onye nke gị onye nze Ben Ugochukwu ike okwu. Ugbu a anyị na nwa afọ Igbo kara aka nọ ndị na-eti egwu ndị Chineke ji mere ngwa ọrụ. Nwanna kọwara na Igbo onye dịka ị na-ele anya n'onyonyo na-ahụta m onwe mbụ onye mgbasa oziọma nke Chineke site n'ikuku na-abụ bụ evangelist MbaAbaraogu nke a mụrụ na mkporo dị na ime Ọhafịa local government na Abia steeti. Ọ bụ mbụ onye na-ebe ugbu a evangelist MbaAbaraogu. Chineke gọzie unu dịka unu na-ele anya ugbu a unu emeela. Kenti asị gị tọọ ntị gị n'ala n'oge awa dị ka nke a. Ọ dị otu ihe m chọrọ ime ka ị mata n'oge awa. Ihe ahụ bụ nke a. Achọrọ m ime ka ị mata na ndụ dị taa bụ amara Chineke. Kedu mgbe ị bidoro ịkụ egwu? Ebidoro m iti egwu na afọ 1980s were rute ugbu a bụ 2013 anyị nọ n'ime ya. Egwu gị ọ bụ ọgbụgbọ Chineke ka ọ bụ onyinye amara ka ọ bụ mmadụ kụziere gị ka esi akụ egwu? Egwu anyị fọrọ na-agụ bụ nnọọ onyinye amara Chineke nyere m, ọ bụghị nọ mmadụ kụziri m ya, n'ihi na achọpụtara m na onyinye a nọ n'ime m ma enwee ike tinye onwe m n'ọrụ onyinye a wee pụta ihe dịka ị na-ahụ ya ugbu a. Ya bụ onweghị onye kụziere gị? Onweghị onye ọbụla kụziri m ya, maka na ahụtara m na onyinye a nọ n'ime m wee chọwa ụzọ m ga-eji wee mee ka ọ pụta ihe ka m na-achọ ụzọ ma enwetazie ndị nyere m aka ịga n'iru na ya bụ ihe wee wepụta ji onyinye ụwa wee na-afụ ya dịka unu isi afụ ya taa. Ọtụtụ egwu ị kụrụ ebugo ibu, ị nwere ike ịgweta anyị efere egwu one ị kụgoro ugbu a? Ọtụtụ egwu m kụrụ ebuola ibu, agụọ ya o ruola 28 albums, almost about 28 albums. Ihe ruru ọgụ na asatọ. Ọgụ na asatọ, o ruola ọgụ na asatọ ma agụwa ya otu n'otu. Mana ọtụtụ n'ime ya o nwere nke eji mara ma mara, nke ọ na-abụ ịkpọghala MbaAbaraogu asị gị onye ahụ MbaAbaraogu, anyị ma maka ya. Anyị ma egwu a na-akpọ My Wedding Day, nke bụ ngene ọlụlụ di na nwunye, nke a na-akpọ When This Wedding Shall Be Over, We Are Going to Wed Again on That Greatest Wedding Day. My brother, will you be there? When this wedding shall be over, we are going to wed again on that greatest wedding day. My sister, will you be there? Amen. Ndị be anyị na-ekene unu nụrụ ya. Kirigwedo na egwu nke a ka anyị na-achịga. Mụrụ m bụrụ onye Igbo, nna m bụrụ onye Igbo. Ọ ga-adịkwa mma ka m gụọ egwu m n'Igbo. Ọ ya kpatara mgbe ụfọdụ m gụọ ya n'Igbo ma atụgharị ya n'oyibo, ụfọdụ m agụọ ya n'Igbo wee dị ka gasị na ọ karịsịra dị n'Igbo n'ihi gịnị abụ m nwa afọ Igbo. Ndị Igbo unu afụgo ya? Kedu mfiarụ ị na-enwe n'ịkụ egwu? Ife dị n'ime iti egwu anụma anyị na-eti, ife ifiarụ m na-enwe n'ime ya bụ mgbe m ga na-akwado ya bụ egwu, etu m ga-esi wee na-ekpe ekpere na etu m ga-esi nwee ike hazie ya bụ egwu ka m wee kụta ya etu ọ ga-esi metụ ndị mmadụ n'obi, maka na ọ bụrụ ịkụ ya bụ isi nọọ etu ị ga-esi wee kwụọ ya o metụta ndị mmadụ n'obi. N'oge m ga-eji kpee ekpere, n'oge m ga-eji wee hazie ya, ọ da-adịrị m mfe, mana mmecha ya pụta site na amara Chineke onye nwaanyị na-emere onwe ya ha. Ọ wee ebe a ka m na-enwe mmekpa arụ na ya. Ọ dị mma, ngwa kirikwa na egwu nke a ka anyị wee lọchigha. Papa bia alulu na nwunye alulu na nwunye ngozi si n'aka na bia kọbụ onyinye si n'aka eze bia kọbụ amara si n'aka na bia onyinye si n'aka eze bia kọbụ otu n'ime ya bụ nke a
chi onye ebere onye amamihe ka Chukwu bụ chi onye ebere onye amamihe ka Chukwu bụ ọ hụrụ ụwa n'anya ọ hụrụ ụwa n'anya ọ dị ebube ọ dị ebube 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 Chineke dị ebube ebube onye nzọpụta m dị ebube ebube igbe na-eche ndụ ebube Jehova ma agbanwe agbanwe ebube Jehova m dị ebube amara gị bara ụba n'ebe m nọ ịdị mma ya bara ụba n'ezinụlọ m obiọma ya ezuworo m oke amara gị amara gị amara gị bara ụba n'ebe m nọ ọ naanị amara Chineke mere ga dị ndụ taa ọ naanị amara Chineke mere ga bụrụ ihe bụ taa ọ bụghị n'ike gị ọ bụghị n'ịkụkọ akwụkwọ ọ bụghị n'ịka ndị ọzọ ma mma o naanị amara naanị amara. Praise the Lord. Hallelujah. Amen. Abụ nke ọ pụrụ kịta ọ na-agba akpọnye etu ọ na-alalụ ọ na-atọ m nwanna Chineke nyere gị ezigbo onyinye o adakwana mba mana ka m jụọ kedu oge iji enwe ohere ịnọ gị na ezinụlọ gị ebe ị na-ahazi ihe egwu niile kedu oge iji enwezi ohere gị na ezinụlọ gị nọ gụ na ụmụaka ya kparịa nkwere ụmụaka gị na-amụgosi egwu fa na-afụghị mgbe ị na-aga kedu ka obi na-adịfa ncha ana m ewepụta ohere n'ịhazi egwu a ọ na-abụ mbido ha la egwu a ụmụ m na-ama na mgbe ahụ ha ga-enye m nsogbu ha ma eme ihe ọbụla ga-eme m ka uche m pụọ n'ihe m na-eme ha niile ga-anọ nwayọọ ha ma abịa nso ebe ahụ nọ ole si ma m kpọrọ ha sị ha bịa nso maka ha magoro otu ntabi anya m nwere ike chezọọ ya bụ ihe m na-ahazi ha anaghị enye m nsogbu mgbe ama mgbe ụfọdụ ha na-amasị ha bịa ka ha nọrọ hụ ihe m na-eme ha nwekwara mmasị isoro m ma n'ihi gịnị nye ha ohere ịmara ọ ga-eme ha ama nlebazi anya n'akwụkwọ ha na-agụ n'ihi nke a na-amenyecha ha ohere mgbe niile isoro m wee mee nhazi nke ya bụ egwu ụfọdụ mgbe n'ime abalị a na-emebilite 2am wee bido na-akwado ya bụ egwu ụfọdụ 3am m ga-emegide ya ruo mgbe ọ ga-adị m mma na m emechala ike agwụla m mara rụzie ụra ma ọ bụ na chi efuchabeghị ọ bụ otu aka m si akwado ya bụ ihe daalụsa unu fụrụ na egwu nwanne anyị nwoke a ha ncha niile na-emetụ n'obi bụrụ ife na-akpalite mmadụ iche echiche maka ụwa bụrụ ife na-emetụta anyị iche maka Chineke ka anyị wee ghọta na ebe a abụghịkwaba anyị na anyị na-ana ana ya bụ ife ndị a bụ iji gosi ọrụ aka na ebube Chineke n'ebe mmadụ o kere eke nọ anyị na-ekene ndị niile nwere onyinye amara dị iche iche dịka nwanne anyị nwoke a ọ ka bụkwa onye nke gị Ben Ugochukwu Ikeokwu nwanna ọ bụrụ na mmadụ kpọọ gị mmadụ chọọ ka ị bịa n'ebe ọ na-eme ife kụọrọ ya egwu na be ya ma ọ bụ na ọgbakọ ha ma ọ n'obodo ha ị na-eje dịka isi kwuo ya ana m eje ma ọ bụrụ na ọ bụ ihe a haziri nke ọma maka ọ bụrụ ha niile ka m na-aga ana m aga nke ọ ga-abụ nga ya emebi aha m ya eme m onye hụ m ọ na-asị he ọkabụzikwa pastọ adịghị ha ọkabụzikwa onye nkwusa oziọma adịghị ha nke ọbụla haziri ọfụma kpọọ m ana m aga nke ahụ mana nke ọbụla na-emeghe agha agha ma ọ wuruwuruwuru ana m ekwe aga nke ahụ ọ dị mma n'ime egwu ndị a niile ị kụrụ kedu nke na-atọkarịsị gị ụtọ nke na-atọkarịsịcha m ụtọ na ha niile ọ na-abụ mgbe ọbụla m gụnyere ya ụdị m ka gasị na ma apụgo n'ụwa bụ nke a na-asị mmadụ juru n'okwu ụgha mmadụ na-agharịpụ anyị ekene gị o nwere ọtụtụ ndị Igbo chọrọ ịdị ka gị kedu ndụmọdụ ma ọ bụ alo ị ga-atụrụfa alụ m ga-atụrụ ndị chọrọ ịdị ka m onwe m dị bụ nke a were onwe gị nyefee Chineke n'aka mgbe ị chọpụtara na onyinye dị otu a dị n'ime gị ihe Chineke onwe gị onye nwaanyị ga-eji gị wee kwara ngwa ọrụ mezuo ebumnobi ya n'ebe ị nọ ka Chineke gọzie gị n'aha Jizọs amen. ndị Igbo otu a ka anyị si fụ ya n'ụbọchị nke taata na Enugu igosi unu
ndụ ndị ejije na ndị egwu na ndị Igbo. Chere anyị n'izu ụka ọzọ. Aka m onye nke gị onye nze Ben Ugochukwu Ikeokwu bọsị nta ka a chụọ n'Owere nchi ka anyị kenenu ọ ya dịrị anyị mma jisikwa ike ise amen ya